Eliza, Eramus, James, Peter. Hey, afọ Igbo a na-akpọzi ka afọ Igbo. Hey, unu achọkwana m ihe n'ọnụ. Bartolome. Hey, Chiwo. Patty. Teresa. Ọ bụ na afa gị dị n'afa niile a mkpọrọ iwe wekwana gị. Ịma na anyị na-aza afa ndị bekee mana ndị be anyị ọ nara aka anyị n'ọnụ ka isi ekwu na ka isi akpa afa. Enwe nke ọ na-adịbụ mbịa nne m ochie chọrọ ikpe ọkpọ Vero. Afa ndị oyibo na-akpọ Vera ka ọ na-akpọ Vero. Hey, anyị ga-ata ya ụta mba anyị ama nta ya ụta maka na ndị Igbo ka anyị bụ onye ọbụla na-asụ n'onu ka o si wee ghọta mana gbakwa mbọ na-aza afa gị hapụrụ ndị oyibo ma ndị bekee afa ha were afa gị maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ ụmụazị eme gịnị ị ga-agwanụ m. Ee, chetakwa na agwọ emere o ji bụrụ agwọ ụmụazị emeli eme gịnị ị ga-agwanụ m. Ị ga-agba mbọ ka itinye uche na ịgụ ụmụaka gị ihe bụ afa gị maọbụ afa ndị Igbo. E nwere afa ndị na-anazi ịkwụ mgbechi dị